ọma na-ege ntị Igbo bụ Igbo ịma na anyị sị n'ụlọ ka anyị jee zuo n'ike ka anyị chighata azụ ịma na nsị na all work and no play makes Jack a dull boy ama m na ezumike ọ dịghị mma n'arụ ọ dịkwazi anyị mma n'arụ ọ bụ na ọkịta ka ị na-abata ụtụtụ ọma na isi mbido ọ ka bụ ụtụtụ ọma na isi mbido TV ka anyị si wee na-abịala ụnụ biko wuru ukwu gị nye oche o nwere ife funarụrụ gị n'ihi na isiokwu anyị nwere tata bụ isiokwu megịnị gbara nnọọ ọkpụrụkpụ dị mma ga-abara gị uru bara m ụlọ bakwara ezinụlọ bara ụmụ Igbo uru the catechist nọ na studio tata nwada Telma ọ nọkwa na studio tata anyị na-asị kene ọlụ dịrị nne na nna iji wee dị ime na ụmụ ha na gịnị na-aga n'iru anyị ekwutesigo m ọkị na aka na-abata anyị atọpesigo nnọọ ife bụ nne na nna wee kwukwa kere ọlụ ha anyị kwuo na ọha kwesịrị anyị amụ ha pichasịa ha kụnye ha ezigbo ndụmọdụ tupu anyị agabazie ezumike o nwere ife nwada Telma na-agwa anyị ịma na Telma nwere ka o ji wee kwuo ya bụ okwu ihe a dịka ọ bịara iwe m iwe maka ọ sị na ọsọsọ nne na ya na-azụ nwa ọnya na-eme nke a ọnya na-eme nke ọzọ na-eme nna adịghị kedu ihe nwe ọlụ ke nna na-alụ ọ na-agbakwa m n'obi biko Telma ọ ya dịkwa mma ka ime gịnị ka ịsachasịkwa ezi a ka ọ dị ọcha maka o kwara sọ ndị Igbo ụmụ okorobịa ibe m n'ebe a obi na-ajọkwa njọ obi ajọ nọ njọ the catechist biko kọwara ụmụ Igbo ka ha ghọta the catechist ndewo ile anya ọwụ na ị na-agụ akwụkwọ nsọ ị ga-amara mgbe edere n'akwụkwọ nsọ si na ọnwụ otu a ka nwoke ga-eji hapụ nne na nna ya gakwuru nwunye ha alụọ ha abụọ awụrụzie ofu ndị ya ọwụrụ na nne ka anyị na-akpọ aha nga nne a wụkwa nna join together maka nne na nna wụ ofu onye ọ dị mma ị na-akpọ n'ikwu ọnụ ọ bụ nne na nna idekwu na ọwụ nne na nna na-arụ ọwụghị bi esi na ọwụ sọsọ nne ka a sị na nne na nwoke ga-ahapụ nne na nna ya jegwu ọ bụ ka anyị gbalụ n'odibo a na-ekwu maka nne na-ekwu maka nne ọmọ na ị nọrọ ebe ahụ ọ bụrụ gị merụ nne ahụ ị ga na-ekwu na nna na nnekwa ọrụ nna na-arụ ilekwa akwụkwọ nna na-arụ na ka arụ ka ya bụ ebe iti ọ bụla nna kụ mkpụrụ ọnọkịnye mkpụrụ na-arụ ọ ya pụta ọ ya amịta ife nnekwa ọ na-akụnye gị nwaanyị eburu ya bupụta ya ọ ma amụta ife a na-achọ ịkwụ ụgwọ akwụkwọ ọ bụ nna gị ya ọ bụ na ịkụnye mkpụrụ ahụ nwata nwaanyị megịnị apịagbuo mkpụrụ ahụ ọ ga-adị ndụ nekere ihe na-akụ okwe hụrụ ka iji kwe apịakpuo n'ihu na ọ ga-adị ndụ biko ị na-eficha ikuku ka ọ na-adị mma maka ị na-azọ ọsọ nne na ọwụ na nne na nna wụ ofu ihe ka a na-akpọ nne kama isi nna ọlụ lekwa ihe awụ ọlụ nna na-alụ ọwụ isi ọlụ nne na-alụ ọbịa karịrị biko ikuku efechala m ikuku a maka catechist iwe na-ewe ya ọnwụ nna na-arụ ihe ọma niile nọ n'ezinụlọ site n'aka ọrụ nne ama m ụnụ ghọtara ife nwada Telma na-ekwu na ndị bụ nne na nna unu bụ ofu ịmana sị n'aka ekpe kwa aka na aka na-eme gịnị akwa aka ekpe apụsị nọ gịnị nkụtụrụ ka eji eme gịnị abịa n'ọrụ dịka otu amụwa dị ama m abịa n'ezinụlọ ama ife m na-arụkwa m na-arụ karịa nne m na-arụ karịa nne ngwa ọ bụzi na nwatakịrị na ezinụlọ na nwatakịrị gbajụ ịma na enwere ndị a na-akpọ ndị yahoo ndị ụmụ ya chọrọ asị ka e were ma isi wee nwefe ụfọdụ hapụ maka ndị ahụ ama na ịnọkwa ife mkpụrụ ma ndị na-ezu ori ma ndị na-agba agwantịlọ ndị na-agba akwụna katkit nwa gbajọ kole onye a ga-atụ ụtọ ọnwụ ndị ahụ ndị nne na-azụlụ nwata ọbụla ịfụrụ na-enweghị ezigbo omume ọwụ nne mụrụ ya ọwụ nne zụrụ ya maka na ịfụla ya nwata ọwụ na-agba njọ jee na-agbụrụ onye nwa ahụ sefụta nwa agbụrụ nne ya ọ ya ka esi anasị ifugo ọwụsọ ọmụkwuru ya nwata agba njọ ọwụ nne ka o si n'aka kedị mgbe ọwụ nna ka o si n'aka nwa nwaanyị bụ Telma na-ekwu na ọrụ nne na-alụ n'ebe iwu a na-eweghị ajụzi okịta kedu nwatakịrị mejọ onye ka a ga-atụ ụtọ esi na nne ọwụ nne ga ya ata anyị bụ nne anyị ga-ebu n'afọ anyị ga-eme gaa mụọ anya abalị anyị ga-amụ anya abalị
anyị ga-apịta nọ n'ime anyị ga-apịkwa anyị ga-ekụziri ya ihe ọ ga-agụ ụfọdụ anyị asị ya nne otu nọkịta ama na enwere ike ị chọrọ ịgụ akwụkwọ ị nwere isi akwụkwọ ngwa ebe ọ na ijere inwe isi akwụkwọ biko ya kwawa akwa ya chọta aka ọrụ ị ga-alụ ka ime gịnị ọ ya bụrụ ọ bụ na ị nụọ di ka ime gịnị ka ị wee bara di gị ụlọ na-enyekwara di gị aka nwoke ọ na ebe a na-eme ụdị anyị enene nwoke asị nwoke katikis chelu ọ kwesị na ọ dịrọ ma n'ọnwaanyị ama m ha esi ekwu maka na nwata ọ bụrụ nwata chịrị ije ụlọ akwụkwọ dịka na ọ na-eche ụlọ akwụkwọ nke nta ọchọ ije nke mahadum ọ bụ ya abịa abọtụrụ nna weta ego ka akwụọ nna mee nke a ọwụnụ na-eme mana ka m tụkpakwa gị ọ gwara ọgwa ndị nna dị ka nwaanyị eziokwu anya sịkwa na eziokwu o nwere ndị nna nwaanyị ka mma ọ ndị nne apụta n'ezo na fa wozi nne eziokwu ha wụ nwunye a na-alụzi ha anụ biko igbo ọma na-ege ntị gị bụ nwoke bi n'ezinụlọ anyị achọrọ ka ị bụrụ nwunye mee gịnị ị bụrụ nwoke biko kwụrụ gidi gbam n'ụkwụ gị na-apụ mee ihe ị kwesịrị ime anyị asọkwa bụ na ị nwere gụji ezu ori mba ka ama na ka nwoke na ezinụlọ kwesịrị iguzo gịnị dịka nwoke ọ bụ na ịkpanye ụka maọbụ na iweta ego maọbụ na ime ihe ọ bụla ị ga-eme dịka nwoke bi na gịnị ezinụlọ biko ka ime oke na ọlụ gị n'ebe nwa aka anya anyị na-elu arụbụkwa na nọọ nwata ka a sị na ndị oyibo sị na the first teacher a child is exposed to is a woman akụkọ na ha abịaghị a na-eziokwu mana nwatakịrị afụcha nna ome gịnị ọfụ gịnị ọfụna biko ka ọlụ gị ọ bụ na nwatakịrị adịrọ mma ịma na anyị na-asị nna nwatakịrị mebie ma gị bụ nne ma gị bụ nna a ga-atagota maka na gị oke ọlụ gị ịzụlite nwatakịrị n'ụzọ nke Chineke ifia ka ọ na dịka kizo onye nje ka mmata ka ngwa ụmụ Igbo na-ege ntị nwatakịrị ọbụla ifu na-ezu ori tata nwere ka o si wee bido nwatakịrị ọbụla na-agba akwụna nwere ebe gịnị o si bido inekwa anya ị ga-afụkwa na oge ụfọdụ nne na nna ya anaghị ezu ori ị ga-afụkwa nne na nna ya ha wụrụ ndị akwụrụ mana nne na nna ya tinyere aka na ihe ọ na-eme maka mgbe o bidoro mewe ya ha kwụsịhụ ya ọ ya ka m na-ekwu ọkwa efula ebe a ka m ji wee kwuo ya bụ okwu mkpụrụ na izizi nsị na ọ bụ na nwata mee ihe ọjọọ ọ na onwere ike iji wee fụta na onwere ihe ọ na-eme na-adịghị mma ọ bụ oke n'ọlụ dịrị nne na nna ịkpọrọta nwata kama ị ga-abụ ịbịa ịpịawa ya ụtalị were nwayọọ dunọọ ya na jụba ya ihe a ọ bụrụ nwere ihe dị aṅa efuru o ji wee nata ịma na ọwụ onye a nwee jụba ya jụpụ were nwayọọ jụọ ya mana ịbịa n'izizi efunarị igwe n'ụtarị tigbe egbe ọ ga-eme nwata ahụ ya afọ ome ụdị ihe a gbabara gị ọsọ kama inwe ike kpọnata ya jụọ ya ajụjụ were obi dị umeala jụọ ya enwe ike nye ya ọsịcha gba nke bụ eziokwu esi ọkwa efuru ụdị ihe mere ọ bụ ihe ọjọọ biko emekwana ya ọzọ ọ bụrụ nwata abịazie mmeri ụdị ihe ahụ ọzọ ịba gị ga-ejizi ụtarị wee mee gịnị sochie ya azụ ọkwa gbago gị n'izizi si na ihe a na ọ bụ ihe ọjọọ emezina ya ime gịnị iwere ụtarị pịabazie ya kama ọ bụrụ na nwata mere ihe ọjọọ n'izizi itigbe ka itigbuo ya itie ka itigbuo ya nwata ọ ga-asị kama nwere ihe ga-eji wee tigide nwata ihe asị kedu ihe ya eme ọ hapụ dị ka ọsị ọkpọtarị ka ọ ga-apịa m eziokwu ka ife n'ibi ikwutecha nne ọfụma amalụ na-ege ntị naanị ihe a na-ekwu na ihe a na-eme Chineke mee ka ọ dụrụ mma ka ọ dụrụ ime Igbo mma ka ọ dụrụ ezinụlọ anyị mma mana chedekwa dịka anyị kwuru ama agba okwu na-agba okwu ama asị na ebe nwatakịrị na-ebe akwa na-atụ aka nne ya nọ biko nne na nna ọ bụrụ na unu mee unu kwesịrị ime na ezinụlọ site na mgbe nwatakịrị dị obere ọ bụ mgbe ya woli imannidizi pịa ịtarị ahụ imanidi ka ọkpọ imanidi ikwu oke okwu n'ihi na ị mere ihe kwesịrị ime nsogbu adịrị ịma na